abushifo I can do boy. Oh, Jari Yari. I never want to keep Henry. I do. I can see. Bam de bom, a bam the mammy bam de bom. Tia puno wo koma, I need to go leme. Bam the momle, a bam the mo. I see my mammy bam. Hello, what did not be ya? Never can never be Satana. Ever can never be Satana. Bam the momle, a bam. The moment Ore bakomanu wahi derula amara wa tai amodo wele ayi derula owere balabida ide dada olari chewa ibeleda ide olari chewa ibeleda Ete alame mabobu belu wa losa Ibara peni nelu wobe mandege jipeni so ahilele Nyabara nuwa naira geti nu yaso ahika Acheke nubulaka Agibedu nubulaku belu we Kuta weshi Bam de mowe Owigira bam de Amame bamsi mowe Itelubo were nengwene Baby, Satana. I got me what do you need the wiki? I got me what do you need? I got me what do you need? Katabaro wiki sikiteketeku amiliani leno ailere Oita ya katabaro no bumbelu wanisa nidelere duwe Elu wani nodi meya Wome hodo tululoke marayoma Ati belu we shelike Hende luwe shelike Yamera nidi tonye mega kopega Bemara nachi ya Idebe na lakumbao Bemara nachi Ki wu pastor ayi sigi pe maranati mama mje bubu no maira mama mji mo mama me bamshi mo ara bebele la timle ziyo biko banyere na maka ara bebele la tibo wigi na bebele la tianyere na maka ari di bole beduwe o wigi ra di bole Larito me wane ogare lage Ichina Bruno wudim lele tine ke mode wemlele tine ke basomanyo kabi ko basomani bakomanu bakomanu ahi leruna ichinu wili de wenemle itelu alele ambam de bowem abala corona
kwa kwebu Owera maranada Hey Obile boy Owera maranada Iji da Bruno so kwa ndewebu Owera maranada Wako manu mahine rula Deni wafa biana Amoto wele yana mana bulumbu Hideda Adoi Oshari ari Agokaji sahiyoka webi Uka ti still the sensation Hideda Olariche wa ibe mleda Hideda Olariche wa ibe mleda Deni wewa biana Olariche wa ibe mleda Awara wafanya veli mana Olariche wa ibe mleda Hello, what will you want to? We may home to my work outside. Engineer Bruno. I'll go over and yo. I did oh, she take me. Mani baby, with a lamb surapa, Nalaba. I am a giraffe, nowhere. She take me. Mani baby, with a lamb surapa, Nalaba. Yabelu wati de kekiri adugo lamujo wega ya kweria belu wande wembe tidule tiyajiwe aduge oye no dulu waya lama ore mama wega ya kweria yenyi mokweziri wo wandegi bogeli wo wandegi ndomai na la jebe mana ayo majira karo Shireke Mani bebe wele la msurama Nalaba Oku barante mani Shireke Mani bebe wele la msurama Nalaba Ewo Ome honye mana juwayo Ewo Oya majalo wile Owidiri na nebu ya jalaba Anyi jalaba Mwanyi be ya kule belele yeza kwa nanona Eyelizo akwale Umakeluwa niko haba nuwe Adule bedelizo kwale Tomomo mwanyamu wa maana Umwana zendere mba Yabenu lelu wanuko la moja Anje wako kwa mremeo Onelega kwe wefo Akwane kwa noti me wane nawe Ewu Wea kwane wanyi ye Ume wane Ikala na wo Ayo majira karowe Shidekele Mani bebe wele la msurapa Nalaba Oku barante mani Shidekele Mani bebe wele la msurapa Nalaba Ere mori alama Olega pano Betrayal of trust. Lele kwani de kwano tiji mende mwani ye Ubelu wanda marima Ubele numane Mwana pa mwani beya yaza Ewu Igahara nabo Mwani be mka parala Igahara na bono Mewera kware ma Yasha tuni edimini maya Au Olela bakwale Makwano Kwa marama
ya do maraya onyeri mori ya chi ya do maraya umeluwe onye bona neluwe wewe ya ome wanelu wana bianna onyeri mori ya chi ya do maraya onyeri mori ya chi ya do maraya onyeri mori ya chi ya do maraya umeluwe onye bona neluwe wewe yo hodo zuro ke mara yuma emonyo ekona tanya nelu wasigara lakike ekwa kwala tanya no nelu wasigara lakike jitagike begi ihoro nibiye itafola soneri mari yatu maraya amara de na wa ajawa malowere bekane amara here ma ajiya kwa malowere mazu kwa nerubala tabibe soneri mari nelu watineke ya do maraya alaribole ani chokundi para la no je kuya okudiro ne kuruya nelu wanino ni meya ete fukwala tatikere mwa no ba o hey soneri mari onye bona neluwe wewe ya ome wanelu wana bana onyeri bori ya chi ya do maraya hey onyeri bori ya chi ya do maraya chana onyeri bori ya chi ya do maraya umeluwe onye bona neluwe wewe ya solam lele kada ewo lo jai umelu wachawote solam nama ezo abu bande onyeti dereze gati ando mabishiru zo widiri boye nande kunya gandolite elo washimara nagike elo wasimara nagike yabe mara natiki ni nogeti deke kama Tineke na ya marana Timaru temanu ni netoma yirama Nelu manelu Tineka marana ya nika unelu Watu kwa nyabjano Tianya marana ya nika utu Kuna nyabjano male Yoko nungu gomweni Nelu wani mera huwaya Oneri bori nelu umelu Wati ya do maraya Oneri bori ya ti ya do onye kona neluwe wewe ya ome wanelu wanagana oneri bori ya chi ya do maraya oneri bori ya chi ya do maraya chakama oneri bori ya chi ya do maraya umeluwe onye kona neluwe wewe yo oneri bori ya chi ya do maraya ade oneri bori ya chi ya do maraya sakama onyeri bori ya chi ya do maraya umeluwe onye bona neluwe wewe ya onye kawawo ya wewe ya ade Engineer Bruno achako nyonye hea ala kwana ulega agena mahewa yes agami kwepuo agame kaka Sonye muru nwa neluwa Sonye muru nwa bale
semenu yalela dinelu wangozi itidera nyebekani elu wanino nimeya wanenelu watineke kereke marana chiya neluwa siya biko tineke biko nyegi mwa onye tineke nyere mwa tineke nyetana giye Ebuza delu wa huwa Ebuza delu wa huwa Yamera yiki na bono Sonye muru wa bala Wene muru wa delu wa Sonye muru wa baleze Ine Yana dola Wene muru wa delu we Sonye muru wa baleze Agambi kwebu Hey, Saka meka delu Onye muru nwa n'eluwe onye muru nwa baleze Uwe rụrụ ha O nwere ndị Chineke kere n'elu ụwa ahụhụ ya Onwere ndị Chineke kere azụ afụwu moto Nwamu anwa n'elu ụwa ndọma nwa rọ na nwuyo zụ ala nwa moto dere mma Ewu timle onye mụrụ nwa bala Onye mụrụ nwa n'elu uwe Onye mụrụ nwa baleze Aga m ikwekwu n'elu uwe Aga m ekaka Onye mụrụ nwa n'elu uwe Onye mụrụ nwa baleze Aje Prince Fanyo Bona Oko osisi nukuta Express Group Motors United States Yagaje Ejokwu eluwe tilaga lotiho Eluwe nino n'ime ye tilaga lotiho Eneluwe tibere gike mawu yari lagi njota Yari lagi njota Eji mongwe barikiri mbechi o Yari lagi njota omwe kwara nikiri mbechi Emara Chineke biko si ya biko Nyegi nwa Yamera nyiji na bono Onye mụrụ nwa bala Onye mụrụ nwa n'eluwe Onye mụrụ nwa baleze Ine Umaloera geberi mado Kwana zeretie Onye mụrụ nwa baleze Onye mụrụ nwa baleze Noma Tabala koro dano Agalali mmada mara madu Onye mụrụ nwa baleze Ebubako le chako Youth Chairman Ajoy Indaju de jogwe Omele kwandelu wanyekile laki kuruma Daju dogare laki mawande mle Aji pukwala tonye muru wabala Chifa lolo nuweli yeme Weli yemele Nalologi Onane bulu didi yeme Nagegede mbubigi Nekile la kuruma Ajitu ne muru wabala Hey, onye muru wabala Onye muru wadeluwe Onye muru wabaleze Agami kwekuo Agame kaka Onye muru wadeluwe Onye muru wabaleze Idalugo wala neberi manando maiga Olabo Simle Ando maiga Olabo Onye mwa balezi Koma Agune chibide Agune chibani Onye mwa balezi Arabulu dombago Arabulu dombago Kile la meguruma Onye mwa balezi Atabala kuruna Kamandemle Onye muru nwa baleze Adoy Lolongosi
USA Manamudia na Dallas Texas agaje Chifu Theophilus Okechukwu Webuja Ogoloba Nazareth ina megoroma Ezudo one of Tennessee United States That's your name Obe mandem neluwe Omere mandeluwe Lela ke goroma Adi tode muruma bala One muruma balese One muruma balese Le Tabala corona Gadan de ble One muruma balese Akabi kwepuo Akame Kandomalele Manazareti One muruma balese Alari bolele Anomayire madubwana Anomayire madubwana Alakuri manabuwane Uwereli Au manable One muruma malo Malu one muruma balese Aheje sheshi one nejile shidelishi Dr. John Ugochukwu Anukemu Oshishi eji mara ọhịa ndị umezu nnasị Ọgarịrị ma Ome nwanne ayama Neji ma akọlawo Ome nwanne ayama Neji ma akọlawo Ome nwanne ayama Neji ma akọlawo Asa hemejire eji agba ya nwamma O jari yari Alawa kwana Namarana ya umwane Ubelu wale He umwane Yendati de bichi Marajani mba Obosibe Injina Bruno Wandeluwe Yejiziri tanimbo He wande Chineke chiri chanima Oye neti naniya Aye sirila yike Ubelu wando mabishiru Subiniri na nebu ya katolite Arima Onye weneti Wani nakao Yoglada Weneti nebu Wadukule bomu ya Wani nonine ya Malala ne wandegi Ariki magagwa ya Malala ne wandegi Deluwa ariki magagwa ya Ina wande Etijiri tanimbo Andaba bisi luzo Ogu yetijiri tanimbo Ome wande Ayama Neji makolabo Hey ome wande Ayama Neji makolabo Hey ome wande Ayama Neji makolabo Sir Alex Ojiri Telecommunication engineer Na USA Yaregema Akwadisa nana Nyagebi nelu walele Ulenga Ojina niya bilite Akwano na fonka yo Akwana fonka Kendo bade Mpanaka Owigide Wande Wande Gibili no bioma Nama yira Madabla doli Dike Jejeba Wande mle Jife Jikonde buho Obe wano gare lakema Tony Adike Eze bube dike de second of Olakwole Ebube dike tu of Olakwo Ile lame goroma Eze bube dike agashie Nze nadi Wasco Brothers Nigeria Limited Yagashie lage Nze Wasco Agashie Ando majina $1
anya bedolo neni we gwa bedwala obere kwande ome nwanno garela gemma ayamba neji makolabo hey ome nwanne ayamba neji makolabo ome nwanne ayamba neji makolabo hey ome nwanne ayamba neji makolabo oh ome nwanne ayamba neji makolabo One day, do one is a give go in Ayaka. And a Victor Hahona, come one day, Victor Mohahodo, me one day, about Lakima, Vicky Chief William Maddy. I did make a lebalista William Maddy, who quite Yakaya. I wish I need to make a notch. And the William Yakili Lagagruba, clean and green. Aloe manambo, ebe kanyale lo tamano mawa koronda wili, clean and green oye. Hey, mome one day, I am Monday, Macolamo. Hey, me one day, I am Monday, Macolamo. Ado. Get my la one day, I give my guy. Malagene one day, Kinelua, Kimagapaya. No, in a one day, that's in a candy return mark, and not in a get to Valley. Time Monday. In my good name, John Arabuchi, Fima walk away, no matter what they do. Women want no barrel like ma. One day, when I let the banner, over one day, no one, over Layama, Padika, I can share. Get my land one day, I give my guy. Oh, on your way, Hunde, no one, Obebolo, I get him out. I do. Let's see, Madame Lutamaze, was only one kiss. The 5th of Halloween, Ome one no garela gemma. Oh, Zimbo. Agaje. And Ambulu se jogwe. Awunde shimaraya, walking my boo, Tile la menoma. Ome one day, I am Monday, Jima Colombo. Hey, Mame one day, I am Monday, Jima Colombo. Ome one day, I am Monday. Lady Akolam Lele Tita connection Wokoma Ekilela Megoroma Iwo me one day Me one no garela gemma. Yes sir. Jacolam le Makile no Mundi no Malele Umona Zeleti no Manye Jimbadoli. When I can do one is here again and one day. One day, hot water. Oh, by the Paco, and I say, my dear mamma, God, man, mayor of Regis, and I say, How
Let us, we have the program and start the program right from now. We need to eat them. We go through to recognize men and women of Taliban's house. Once we start recognizing, but let us quickly move on by inviting our own father, Father Alphonsus Obi, to lead us. Father Michigan, please come and start off this program for us. Father Obi, thank you very much. I'm going to mix this prayer with English and Igbo. It will be English-Igbo. But before I start the prayer, let me call on Reverend Father Dr. me, and it will be this Saturday. Thank you, Father. Thank you, Father. Everyone knows our Father, Reverend Father Dr. Peter Opara. He's one of us here, and he has been coming. We have to introduce him to you all so that Saturday at St. Cecilia, we ride around him. Please stand up now, let's say our prayers. We call upon the name of the Father and of the Son and of the Holy Spirit. God Almighty, our Father, you are at the high table. You are above us, behind us, at our right and at our back. We thank you immensely, Father, for this hour where your children have gathered here to give you glory and honor. Thank you for the life you have given us in abundance. Many of us woke up today, they are no more. Many woke up, they landed in hospital. We are not laughing at them. We are giving you glory and honor and adoration because you made it possible for all of us. Thank you, Father. Here today, we have to portray our culture. Igbo, we are like the Israelites. Father, the prayer I'm praying this night is for you to bless all our women, especially Ndi Kejere Meshia Panguma Nehenia. Chineke Genyaka. Apanguma Hunu Mishroge Mehe. I chorokai de Israel, Mubra na Egypt. I got Mumba Naga. If possible, na Grand America. Onye ọbụla chọga nwata Chineke nye ya. Aba nwa ya mechiri Chineke meghee taa. Ndị chọkwara na-achọ ka ha mechie, ekwe ha mechie. Ogologo ndụ anyị na ahụike. Ihe niile unu na-achọ n'obodo Amerịka, ọwa ọrụ, ọnwụnwa, ọwa ego, ọwa ọganihu, love, togetherness, Jesus. Onye ọbụla wetara ihe a ga-eji mee ka Igbo school na-aga n'ihu ma Igbo cultural na-aga n'ihu taa na-akụzi onye ahụ mmadụ kwuru mmadụ n'aha Jesus. In the name of the Father and of the Son and of the Holy Spirit. Hallelujah. Hallelujah. The president, even the secretary and association,
is in the house. The president of All Bender Association, Nazi Yuroha, is in the house. Right. I believe we shall have All Bender what else to do. Also, my chairman today from the Assembly of Sajid, he has his uncle there, and then my late also people from the public school, led by the also in the house is yes, put your hands together. Yes. Chairman, Sir Joe Obi, Chairman of tonight's occasion. Ndi bosi uroji ji Ibo Mmaman, Ibo Mmaman, Ibo Kwenu, Ibo Mwone, Ibo Zone. Ndị Igbo si onye wetara ọjị wetara ndụ. Otu anyị na-ejikwa na-eso usoro ọjị ewu, a ga-akpọ onye chiri echichi ka ọ gọzie ọjị a, ya gọzie ya, ewere ya gaa gburugburu onye ala, o wee tọọ ọjị. Ana m eji ohere akpọ Nze Dr. Peter Nwoko to bless this kola nut before we proceed. Ibo kwenu, question, Chairman, Ibadara. Manande Boshina, Oje, Naka. Okay. I was in Divo, David. I'm a Roger, next year, Naka, in a Divo. Over there, she's going to dog on Naka. And Deep Unia, Deep Enia, there's a deep politician Roger. Ibo question, Ese Divo. Ọ ga-adịrị gị mma, a na-enye gị ọjị ka ị were gọzie ya. Biko, ọjị agha n'ime n'obi eze, mana a ga-abụ nwa nwaanyị ma ọsọ bụrụ onye atọ. Ogbuefi, ọjị adịla. Nze, ọjị adịla. Akụnekwe ome,
ọjọ́ àbúrá dókítà Adamma ọjọ́ àbúrá Ike Hawa ọjọ́ àbúrá dókítà Abolu ọjọ́ àbúrá Akuriyo ọjọ́ àbúrá Bíbí ọjọ́ àbúrá Atani legal advice ọjọ́ àbúrá mana ozi ịma onye kọnze bụrụ nne emume bịara n'aka efuola ahụ the president mana enwere the patron my patron nọ here ihe eze elu nọ church eze na-arụ ya adịmagụ ya ọjọ onye isi ala chief doctor Sidney Osei patron Igbo Cultural Association ngwa ọjọ abụrụ gị ọjị na gị ga-agozi ya mmadụ agaghị nwata na anụ ọgbawo Igbo kwenu Igbo kwenu Igbo rienu nwanụ onye wetara ọjị wetara ndụ ahụ na omenala emechaa na onye ọbụla agụchaa n'ọjị ihe m ga-eme wụ igozizi ọjị ka anyị taa ya site n'ike ofe ụnụ nyere m ikike ndị patrons nyere m ikike ndị board of Igbo Cultural Association nyere m ana m akpọku Chineke onye kere anyị ka ọ bịa goziere anyị ọjị onye ọbụla tọrọ ọjị ka ọ tata ndụ ogologo onye ọbụla tọrọ ọjị ka ọ tata ahụ dị mma oyi nrịa ọjị ga-agwọ ya ọ bụrụ ihe ndị ọzọ na-arịa anyị na mkpụrụ obi ọjị ga-agwọ ya ọnwa onye na ibe ya na-eso okwu n'ala Igbo nke anyị ha taa ata ọjị ga-agwọ ya ọnwa obenye gbakọ n'otu n'ihi rụpụta ndị obodo ọrụ onye ọbụla atọrọ ọjị ga-enwe aṅụrị ihe anyị bịara taata ya fega aka n'akpa wepụta ihe ga-adịrị anyị mma ihe ndị a ka anyị na-arịọ gị site na Jizọs Kraịst onye nwe anyị Gwana Chief. Thank you, Chief C.Y. Osoa. Thank you very much. Yes. You get the word from Okay, while we are jumping around the corner, we would like to invite and recognize the president of Igbo Women Association of Michigan. We want to invite to the high table Dr. and Lady Tessie Jenkins, the People's President, Igbo Women Association of Michigan. Please help me to bring to the high table Dr. Tessie Jenkins. Please put your hands together for Igbo Women Association of Michigan. We are living and one line by the first. Kitchen is ready. Okay. You can't hide. Not for too long. We are Africans. There is one thing that is special in our culture, in our traditions, that is taking care of a priority. Food is ready, and we must feed our children first.
Now I am inviting our children to go to the kitchen. Children, please to the kitchen. Food is ready. We want our children to go to the kitchen and get food. Our moms with little babies, please help your babies to get food. I want to see children first. Children are more important than adults. We take care of you. We must feed you first. So go to the kitchen. All children in the house. All the children in the house. All the children in the house to the kitchen, please. Only children in the house. Okay. All right,
Yes, Obinaduro. Yes, Ikenaduro. Aha ya bụ Chinazo Owe.
Amazon job all over Imo State, Nigeria. You want it? Yeah.
Ekene Ugo Uchendo Ugo. Jehovah Buone Naso Dikatu Odigi Hekoram Nebe Tanrin Kea Hikant Ka Ona Meka Nakuru Miri Ke Isuke Ona Dimaya Ona Leashi Puru Odi Ona Dim Kuzundile Ke Esamume Nihia Haya Ozo Asina Ejem Ije Nanda Guru Ke Onida Thank you very much, Chendo. She just read Psalm 23. The Lord is my shepherd. She did it in Igbo. Thank you, Ugo. Now, we have to call on the high tables to lead the rest of the people to an opening dance. The high table leading the people to the floor and opening dance, please. The high table. The high table, please. Welcome.
Okay.
this is the time to launch whatever we have tonight. And the prominent among the launching is the Igbo School. Here we have our children, Igbo children and youth. During the summer Igbo school, they did lots and lots of things, including basketball. Now, our children produced these baskets here in at the back. If you are in that, you will see. Here you will see the Ahmad coming up, and right now we are going to. The children make their choice of all the letters for their basket tonight, and in groups. Correct? Okay. Because there's something the children have said. They want to continue with Igbo school. They are even planning bigger for next year's Igbo school. They want to invite parents, friends of their families to come and applaud them for such a wonderful feat. So what they decided to do is to invite some members of this audience to come and help them launch their first basketball in United States. Please put your hands for our children. Put your hands together for these kids. Put your hands together. Now, we go. The children have prayed together over these baskets. The children have prayed together over these baskets. And they will want one of their teachers to read this prayer. Madam Okra, please. Cultural Association niile maka mbọ ha gbara ime ka anyị mụta asụsụ na omenala Igbo. Biko mee ka ndị nne na nna anyị mata na ọ na-anụ anyị akụ n'obi ịmụta Igbo karịa otu anyị maara ya taa. Ekete ndị a bụ ọnụaka anyị n'oge ahụ. Anyị na-arịọ Chineke ka ọ gọzie ezinụlọ ọbụla ga-azụta ekete ndị a. Biko meghachi ha. Mee ka akụ na ụba ghara ịkọ ha, mee ka udo na ahụ isi ike bụrụ nke ha. Anyị na-atụ anya na ị ga-emesi ekpere anyị bụ ụmụnne onye nwe anyị. Ọhaneze obere na omume. Group 1, Group A. Anaghị ebe ekete ndị Group A. Group A. Okay. Biko ọ na-akpọlite onye ụmụaka gwara ka ọ bịa mụcha ekete ha. Ka nkọwa ofu ihe, Igbo school and Igbo culture are one and one. Igbo school is a program of Igbo culture. Yes. Once you do the launching for this, the rest is
is almost doing the same launching for Igbo Cultural Association. So this is the main demand because we have to continue next year. On that platform, the Group A directed me to call on Nze, Dr. Chief Peter Nwoke, And Mrs. Guru Akatebu. Oh, yes. Because in another book, he will launch he launched and I gave the father of this group forever and ever in Jesus' name. Okay. Amen. Dr. Nwoke. Dr. Nwoke, please. We hear mine. Group 1, please. Group 1. Right. Okay, here is Group 1, and they identified you as the father of Group 1, and I want you to launch their basket. River State, Ebony, Bayelsa, Nigeria, America, and America, Ochicheme, SH, Jibu, Chikabi, Please control that end. Hello, control that end, please. Control that end, please. Ashana na Chile na nebuna yichi ayewole jo chetine na yichi ohuru na tonoje kwa kana asa ole dije metene Nigeria kwenu ayo maka yi le hele ni na ye me jama nwa o mo ro tutu ni ma ya na mo tan ke sha gbe o tutu ni ma yo na da pata ni le mo yi gi ni na ya ke le ke ta ni ma mo yi gi ni no ino ma ka me de ni ma e ko shi na ba to ba ha ka no ma asina ke de no anya de pe ku ya o ma kana mo e le ji o ma ka ka na ele to the person hinche for me na the person hinche for me hash makana ebe le ko mani ayo mwenze ate de me ni na de ebe ni de na kana odro no maro anu ye $1,000 na se de Thank you, Dr. and Mrs. Nze. Okay. To $1,000. Sorry, a group. Because Corona Haka. Thank you very much. That's your basket. That's your basket. Group 2. The father of the day. Father of the day today. Chief Doctor Almano. Oh, yes. Akane Pone 1. Akane Sobike. Yes. Over Ezoge Jama Tukumaba. Yes, what I want to say. Oh, but I just said, no, get my leg to do. What much is it? I said, you have $1,000.
Igbo Kutano. Oga Golongo, Omono Gasolo. Obi Dumoto, Nabalia. No Maka, Umi Bible from Oboda. Snaga Bekoto. Or you fly that now some of us now want to come here. What happens that all my kind of Oboda is never happen. Always wrong. Ọ̀pọ̀pọ̀ àpapọ̀ ilé ayé ẹ̀dí àti ọmọ máa fẹ́ ọmọ wọ́n ilé ọ̀lẹ́ ẹ̀bá nke àwọn ọ̀pọ̀lá gbogbo ẹ̀dẹ̀ ní isi àtàwọn ilẹ̀ ẹ̀bá my sponsor ilẹ̀ ẹ̀bá and the girl takọ̀ ilẹ̀ ẹ̀bá so ń dá support one of the sponsors náà ní ìdí àbá àgárí irú and ẹ̀bẹ̀ ẹ̀bẹ̀ náà àgárí irú náà Jesus so ń gèdè $1,500. And we promise us here to 1,500 people who call another. Put your hands together for them. Okay, this is yours. This is yours. I can see you. Can see you. I like to see. I like to pray with you. I'm raising Lucy. Pharmacist and Mrs. Oliver Chill do approve the one of her God bless. Never get another. I prove it. Yeah, you might say, I don't know. I've been going. You can refer me. I'm probably not going to refer me. Refer me. Because honorable Almighty, you are carrying me, or you never see. Some of us who are here, I know my people in Nigeria. I am a father. But this is travel all the way from Nigeria, Pure America, Northern Southern, so people we have to support them. This is a good venture. On behalf of my lovely wife, who is not here with me tonight, and my kids, who are part of this venture but cannot participate tonight, and will now support this event with a sum of $500. $500. You can be entertained. We'll see. We'll see. We'll get entertained. We'll do one. Yes. Thank you. Okay, the deal, come up. Thank you, come up. Come up here, come up here, come up here. You know the new guy. The deal. I'm the one I remember. Hassel, Mabute, Obefu, Fine. Oh, yes. I'm not trying to help you. I'm not going to make you feel good. Igbo kwesịrị adịba isolu na ome ọzọ bụ ka mbụ ogologo okwu atụrụ n'ụka mgbede ọ bụ na mmeji n'afọ m n'afọ onye be m mmeji $500 wee sọpọtụ ha nyere biko. Good. Right. $500 ka chief
na nwunye ya Frank Ndubuigwe ji goro ekete sọpọtụ ekete ụmụaka akpara biko kụọrọ ya n'aka $500. That's your basket. Thank you. Thank you. A prospective governor of Imo State. Oh yes. The only candidate from North America vying for the governorship of Imo State. Ekete awukuneme ekete ndị chiza n'oge ahụ ekete ga-etinye na Government House Imo State. For that reason, ha si mgbọrọ Dr. and Mrs. Obioma Agomo wabịa lele ekete ha kpara gaganụ na Imo State Government House. With all the prayers and good wishes. Yes. Dr. Agomo, all group ndị ebe owu. Ụmụ akeke ekpere wutu ekete mmanụ mkpụrụ ịnaka. Ndewo. N'Igbo kwenu. N'Igbo kwenu. N'Igbo kwezu unu. Gbasara school Igbo. I am not very happy. Ana m nga dabere nnọọ na-emeghe gara ụhọ na-akpa m na o nwere ihe dịka school Igbo nọ n'Amerika. Ọtọ nwekwara ha ndị ọzọ nọ n'obi. Ụfọdụ ndị n'ime ha nkwụ ha dị na nga sọpụrụ agaghị dị ha dị ọtọ nwere eziokwu. School Igbo agaghị support ya. Gara tuweke hiche. Hemchọrọ ikwu is this. The one nation who will play a ball in Tariga of the show. In one wine, Naligo. That means wine I have for a family Galia, Gamonia, Ghana Galia. Wine may not have any trace anymore, except for the family to be traced. But Moko, and a half of the family. Moko, when I got the trace here, how you can trace it. But Moko in America began to whine Arwalo or whine in front of the family. And that is bad. That is very, very, very bad. Because Ama Ikichechi, we continue to be like a whine Arwalo. And that is very, very bad. Because Lanya ni lenga, I want to go wine, Homaka. I want to go in the window. America, they can wine now. That means billion of God. Where can I tell you state, or Abia state, or Enugu state, or Nigeria? Or the very offensive, or take a man. Woko must live like a man. Woko must take charge of the family. All the people that want to here, or what they are. Making sure that Umaka, not the Garabu in Naga, Igbo school, or back to Nigeria. Okay? Otherwise, it's a waste of time and money and energy and everything. So you must live like a man, and you don't live like a woman. Oh, that's not good. Thank you. Okay? So tonight, they went to expresses in Rome, Nigeria, election. Mama put her at this house. I can bring her around from time to time, almost every 3 months. Igbo school come to me and ask me for money if you need money. I said every 3 months, come to me and ask me for money if you need money. Because this is a worthy cause. This is the kind of stuff I live for. And that is why we must make Imo State the champion state in Nigeria. We must transform Imo State to be what it has to be. Okay? A state other people must emulate. It's not a state that goes to people who cannot run the state. Everything must be accounted for. We must have accountability. And everybody here should be a shareholder
arrived here to come and join me and let us make Imo State what it's supposed to be like. But tonight, I will donate $1,000 to our cause. And I invite you to call me. And we would like to come to the Igbo school and give some lectures also and talk to the kids. So I'm so happy you have such a project going on. Thank you very much. Thank you. Put your hands together for right. Come on. Group E. Yes. This group was our daring ex-Vice President and Secretary of the World Igbo Congress, the Udepu of Nigeria, the Udepu of India, the only man who is making it possible for us to have the World Igbo Congress here in 2014. Yes, the whole world is coming here. Honorable Chief, the scribe, the general scribe, Chief Cyril Magu, the people general secretary, My President General, our protocols observed. Get up on the rim, they're not. I'm going to be there. Princess. She's my princess, my deployment. Yes. I am for without the engine. $1,000. This budget filled with blessings and prayers. $1,000. Right. Group D. We study up. Okay. Ladies and gentlemen, we have only one minute in this world. Listen up. Listen up. The only this group decided to select the only woman in the world, the only productive woman in Michigan, the Orthodox, the Adult Yoga, the the best lady in the world. Oh my God, in whatever music, us now mama have a percent global. Now what called the high chief, the only high chief in Michigan, the only one. Others 1,000, this is high. Yes. You must cross the bar because the only high chief in Michigan, high chief and the high chief long, a percent global. If you go up the news, what's the matter? Dollar. Thank you, Honorable President, Chief Mado. Because Ndigo, yes, they're ready in there this evening, but Toshi Rosie, over here from out of state. They are being here. And those children in the back, so you have to take care of them. Now, finally, when you have to tell one to the program, at that beginning. So, when I didn't get you $500 to Zuri to pay. Thank you very much. The high chief and the audio son number 1 in town to the $500 Zurich Thank you very much. Please put your hands together for her. That we produced. This
hours to finish. 18 hours. Now, ụmụ akwụkwọ Igbo si na dede ha, ọnkụlụ ha na nwunye baba ha ga-alọchiri ha Sajo Obi. Ụmụaka si lọcha ha basket. Sir and lady, Sajo Obi. Cha Igbo kwenu. Cha Igbo mwoni. Swani. Bieni. Orejo. The young shall grow. The young shall grow. Yeah. When I sit here, I remember in those days when we were driving ice cream truck, driving car, doing all this, all that. But God is so kind. God will always elevate His people. My wife and I were here to support the Igbo people, especially our children. And aga m ese ndị omenala ndị nọ n'isi oche ha agbalịala oke nwere ha ike, mana ana m ejikwe ike ha enyere m as the chairman of the occasion na-asị aga m akere ọzọ ngadi ọzọ. Ana m enyefe fon ka ọ kwụrụ ego na ije were basket la. Ọ ga-adị ụtọ, kechi, ọ ga-adị ụtọ, ọ chịala. Igbo kwenu, Igbo mma mmanụ. Onye ọbụla na-ebe a ya nwere microphone nye m n'aka. Ọ wụzọ ozi m ka m na-ezide ndị Igbo. Ihe dị mma na-adị anyị mma. Ọ na-adị mma maka ụmụaka anyị nọ na-amụta Igbo ndị anyị ga na-akwado ha otu ọbụla anyị ga-eji nwee ike. Otu ọbụla ike anyị dị, ọwụwa onye ọbụla nwere efe nọ na-apụta mgbe ọbụla. And anyị na-eto ndị nne, ndị nna, ndị na-enye help ha maka Igbo school. Maka otu o siri otu a dịrị n'aha di m, otu o si zie mụ na ezinụlọ anyị ga-eji $2,000.
you're pretty enough? No? Ah, that's a lie. Best friend.
And the highest display war dance in the open. Whatever it will cost, we'll bear the cost, but we want it.
Delta today? No, but you are representing Delta today. Delta State. Delta. You see, Igbo State, Delta Igbo State. Igbo State. And today, my brother, you support my let you $100 no